A very good morning to my brother, evangelist, prophet Ebuka Obi, and a very good morning to members of the Zion ministry. Good morning to Christians, children of God all over the world. Analukwana ofu onye oru azu, mana analugo oru niile azu. And oru ni Igbo ekwena ka anapu ofu onye azu, maka anapara anu ofu onye azu. Oru niile ka anala azu. Before I will say a word to Prophet Ebuka and the Zionites, let me tell this story, short story. A man came to my office for counseling. Okay, ofunwoke bia na office him for counseling. We na a problem here. Problem here na out of 7 children, nyamutalo. Na one of her daughters na me hook up. And na on a butelu the family if he fell. So money I can handle that case. I can help see the girl. Because open him neighbor and able a Christian, share the broadcast because I'm going to say something very important and I'll continue with my program in Abakaliki. Now, I can help see the girl. The man came last week. No, the man came on Wednesday. So Okabu this week. When he had the opportunity to speak with me, I said no kwani ihe achọrọ ikwu maka ihe na-eme na internet maka Zion ministry na Prophet Ebuka Obi. We say akadifo. I said no we saga the on na internet. Saga that has to do with our sister Ogechi Okeke and our brother Jpac. Simna no kweshigo ka Prophet Ebuka putame a disclaimer na Ogechi Okeke abro member Zion ministry. You see why? Also because of udio kululuni Ogechi Okeke ji address public na social media. Okuchakuya omekwa another broadcast o si na Ebuka Obi bụ daddy ya. Ọ dị mkpa ka share on this broadcast. Can repeat here this man gwam. Because I gwam that I will reply you in a live broadcast. Awesome na ono kwesibegi ka Prophet Ebuka Obi made a disclaimer when na sister Ogechi Okeke abro a member of Zion ministry or na enyere suspension no borosi a member of Zion ministry. You see why? Also na because of udi okululunyi na puta sister Ogechi Okeke no no na nebutelu Zion if he fell. No ga nebutelu Zion if he fell na identity image of Prophet Ebuka Obi. Na Ebuka Obi kwesi come a disclaimer. Enyoro me answer immediately. Monagwa me nanga a reply here na a live broadcast. Because I'm not a follow this page. Ne follow kwa Zion ministry. Ngwagenti. Open Igbo Christian share the broadcast. Mbobo na mna sigi share my broadcast. I don't make monetization when I banite my page had monetized and the guy had not monetized. Okay. Jpac and Ogechi Okeke na-enwe dia saga, ha na-enwe dia problems. Problem ha agbasara Zion ministry. Now, open on we na-eselu ha, ọ na-eselu ha iche. And that I'm sure na Prophet Ebuka Obi enwero interest na their saga. Mana ebe this man na-ene anya atụ aka bụ na ụdị okwu na-apụta sister anyị bụ Ogechi Okeke n'ọnụ
na the same ọnụ o ji ekwu na Prophet Ebuka Obi bụ daddy ya. N'ụdị okwu a nwere ike ibute aja afa nye Zion Ministry maọbụ tarnish the image of Prophet Ebuka Obi. My brother, you are a father. Ịmụtala ụmụ 7 according to you. Ihe gwara m based on case gị anyị na handle n'ọfịs m. And agwa gị na m ga-reply gị na live broadcast ka m bido otu a. Number 1, agwụgo m gị na saga Ogechi na Jpac enwere anything to do with Zion Ministry, and onwere anything to do with the person of Prophet Ebuka Obi. I am not holding brief for Prophet Ebuka Obi, but I have to say this. Number 2, okwu niile ahụ na-ekwu na-apụta Ogechi n'ọnụ, okwu ọjọọ afọ, okwu lulu unyi, dirty words na-apụta Ogechi n'ọnụ. I will not deny na mada anu some of them, and na nne ya na ọ na-atọ m ụtọ na ntị, ọ da atọ m ụtọ na ntị, ọ na-asọ m ntị oyi. Coming from a Christian and a Christian mother for that matter, and a member of Zion Ministry, ọ na-asọ m ntị oyi. But he put us in eba na asị m ka I advise ya Prophet Ebuka Obi, Odela Ugochukwu, I think you have a problem, maybe psychological problem or mental issue. You cannot even wait to hear the message. You are commenting immediately. That is a problem. Anything. They don't have listening ears. Once they hear Ebuka Obi, they start fighting. Can you fight for Ebuka Obi more than I do? Ebute saga. Prophet Ebuka Obi, I don't reply that person. I only reply ndi echilechi. Mambo ndi father homo, ndi father okmantu. I came after them. I don't spare. Ibo rano onye echilechi. Tell them sonisi. If you mention Ebuka Obi, I will be there for you. When Prophetess Nkem said something about Nana Kunde Madogo Kahana defend Ebuka on internet, I was preparing to strike before she retracted her words. Ogechi Okeke deleted that video. Where's the need for that? After all, Prophet Nkem Kabukwa one of us. I mean Prophetess Nkem Kabukwa one of us. Now, manibulu onye nkiti na Ebuka Obi nwere problem with you. Manibu echiri anaghị echichi, I'll come after you. Mani ihe nji ekwu nke a bụ na threaten bago Zion Ministry no di iche. What I'm saying is, oga anyị na-asị m ka Ebuka Obi pụta mee a disclaimer na Ogechi Okeke Njaka abrozi a Zion member. Is it not the same you that came to my office in the month of August where gwam ni mutala umu 7 manofu na ebutele gi ifele because no na agba ashawo. Ibu mutala umu 7 manofu ni umu 7 na emuta na ebutele gi ifele na ebutele ezinu no gi ifele maka na ọ na-eme hook up. Ihe a ka igwalo na my office, and I can ekpele n'isi nwa gị nwanyị a. Eje disown your daughter. But each of Prophet Ebuka Obi be on internet, blame disclaimer on Ogechi Njaka. Are you not Onyiru Abua? I know you will not come to my ministry again. I know you will not come to my office again because of this broadcast. Managwa kwa nga reply again na a live broadcast. Nwa gi na-eme hook up. Nwa mutal na-eme hook up. You told me na nwa mutal na-eme hook up. No nebutele zinu no gi fifele. Ijebe jis o no ya na local government. Mani choluka Prophet Ebuka Obi wal microphone made disclaimer nisi sister Ogechi Okeke Njaka because of udioku na ese no aputa.
Fine. If Prophet Ebuka Obi ga-eme such disclaimer, ị ga-ebugodo ụzọ disown nwa ahụ ịmụta na-eme hookup, because ọ na-ebutakwala ezinụlọ gị ififele. As you claim na Sister Ogechi Njaka na okwu na-apụ ya n'ọnụ na-ebutele Zion ififele, nwa nke gị na-eme hookup na-ebutele ezinụlọ gị ififele, go and disclaim her, disown her first. Ọ ihe m na-ekwu. And you also said on a main idea now some people Jpac Sister Ogechi Njaka when a drop from Zion ministry, when I see broadcast Zion ministry and others. Oga, let me tell you the truth. Onye ọbụna ji maka mmadụ, let me say it again. Onye ọbụna ji maka mmadụ wee kwụsị ife Chineke, onye afọ enwere love for God. This is number one. Number two, onye ọbụla ji maka mmadụ wee kwụsị ije a particular ministry, whether Zion ministry or any other ministry, ebe iji ọnụ gị kweta, ebe iji obi gị kweta na nzọpụta gị si abịa, iwe were maka some other person's attitude wee kwụsị ije that ministry maọbụ wee kwụsị follow that ministry. Oga, you are not serious. I nwebe a problem. Because when you have a problem, you will not look at anybody's face. So, Onweronye bu a passionate member of Zion ministry or a passionate follower of Zion ministry online, nwere ike iji maka an individual no na-ekwu na adịrọ mma no na-agbasa ga na Facebook, iwe were maka ya si ana mejezi Zion. Ebuka Obi omejolo gị onwe ntụpọ ifule ebe Ebuka Obi nọ ka ini na ọkwa propaganda ka ewe push we Ebuka Obi to the wall. And that is where I come to, brother Ebuka Obi. Be focused. Do not be pushed to the wall. Do not be pushed to Iyenenwerisi. You don't have any business with their saga. Therefore, whatever they say, whatever they do, doesn't concern you. Be focused. Let me tell you, sir. Prophet Ebuka Obi, please, somebody help me tag Sister Ogechi Njaka to this broadcast. Onye no with Ogechi Okeke Njaka should please tag her na this broadcast. Hapocha no bitterness ụfọdụ n'ime anyị na-egosi na social media. Ka anyị weleke n'obi anyị ji efe Chineke gwa onwe anyị nke bụ eziokwu. Tag yalụ mụ Sister Ogechi Okeke Njaka. Tag yalụ mụ CC Obi engineer. Onye no with him. Please help me tag him. And Ibulu Onye Zion, share him this broadcast. Now, Prophet Ebuka Obi, you know I always talk to you whenever there is challenge or challenges like this. Now, my family did not disown me when I was mad. M-A-D. My family did not disown me when I was, coming from a Christian family, coming from a Christian, well-decent, disciplined Christian home. I was carrying a very dangerous masquerade in Obusibani.